trendybeats.com. On the beats, it's Messman. Agabi idu agbawa n'ime obodo dogu so n'ọmaba ịmana ndị ọcha bịalụsi n'anya emene mmanwụ de ọ bụzi onye ọcha bịalụsi n'anya aba na nzu n'anya obodo n'ụwa ịmana ndị ọcha bịalụsi n'anya emene mmanwụ de ọ bụzi onye ọcha bịalụsi n'anya aba na nzu n'anya obodo n'ụwa agaba anyị so na mmanwụ ịmana achọba afụ n'ọbụzi mmụọ mgbede ike n'ọbụkwa mmanwụ ịmana ejebe eje n'ụso na mmụọ ajọfịa n'ụso na mmanwụ ịmana ekwube ekwu n'ọbụzi mmụọ ijele n'ọbụkwa mmanwụ anyị pụta ụtụtụ weta ọjị anyị kpọkwuzi Olise akelu sonye si na aja zọlụ nsị ochubu ịnyịnya wele nkata nwanne mesine ngọnụnụ n'obodo ekwere gonụnụ n'ịtọ n'ekwere kwenụnụ n'ịbụ na siwaju nụnụ n'ọbọ n'efele fele nọtọ n'aba money si no feeling this obodo feeling me nakọcha ya emresi ọdịbanya dị na mba emetụ n'omene nụnụ na-emekwe n'omenana dike kpọnyeje nụnụ na pịaba mkpọnana ajife gbararụ nwanne n'ọbụrụ omenana ka anyị lụzi ogosi enwere odogwu anya mme anyị kpọnye ogidi agaba anyị na-epepe ọkaba anyị mgbede ike na-egbu mma Igbo niile ndịama ndị fama na-adị mma anyị pụta ụtụtụ weta ọjị anyị kpọkwuzi Olise akelu sonye si na aja zọlụ nsị ochubu ịnyịnya wele nkata ịmana ndị ọcha bịalụsi n'anya emene mmanwụ ọ bụzi onye ọcha bịalụsi n'anya aba na nzu n'anya ịmana ndị ọcha bịalụsi n'anya emene mmanwụ ọ bụzi onye ọcha bịalụsi n'anya aba na nzu n'anya n'obodo agaba anyị so na mmanwụ ịmana achọba afụ n'ọbụzi mmụọ mgbede ike n'ọbụkwa mmanwụ ịmana ejebe eje n'ụso na mmụọ ajọfịa n'ọbụkwa mmanwụ. The first time this is happening in the city. Is it for Eba? Is it for Gary?